Ose nsi adịghị eje ije ihere. Ee, tupu ndị Igbo ebido ịgọ ọfọ, ha na-eji ose nsi sachasịa arụ. Ọ ya dị m n'aka. Achọrọ m ka m sachapụ ụtụ ọgbachi nke ụdị ọbụla, ụtụ n'ihu, ụtụ n'azụ, ihe ọbụla ga-abụ ọfọ anyị chọrọ ịgọ ọ gara enwe isi. Asị m sị ihe ahụ ya gabiga. Dịka m na-ekwubi okwu a, na-enwe ose nsi a n'isi m n'ugboro na-anọ, na-atụfu ya, ana m asị ya gabiga. Nke a bụ nke abụọ site n'aka ekpe. Ana m asị ụchụ nke ụdị ọbụla nke ga-abụ ọgbachi na ọfọ a anyị chọrọ ịgọ, anyị nwa bụ ụmụ Igbo, anyị na-asị ihe ọbụla ga-abụ ọgbachi nye ọfọ a, ọ bụ ihe m metere, ọ bụ ihe nne metere, ọ bụ ihe nna metere, ihe ọbụla ga-abụ ụchụ ọgbata uhie na ọfọ a, ihe ọbụla ga-eme ka ọfọ a ghara inwe ire, asị m sị ya gabiga. Ekwe m ise. Ụmụ Igbo na-anọ ọdụ agọ ọfọ. Igbo chọrọ ịgọ ọfọ, ha na-anọ ọdụ. Igbo adịghị agba akpụkpọ ụkwụ agọ ọfọ. Igbo adịghị agba akpụkpọ ụkwụ agọ ọfọ, maka onye aka ya dị ọcha, ọ ya na-agọ ọfọ. Ị ga-ewepụ akpụkpọ ụkwụ so that ị gọọ nke aka gị na-adịrọ ọcha, i were isi gị buru ya, maka ọfọ na-ere ụzọ na-abụ. Ọ ya mere aka gị ga-akwụ ọtọ before ị gọba ọfọ. Ụmụ Igbo, ọgbajugo dọrọ anyị ji ọfọ bịa n'ụbọchị taa. Onye nwe ọfọ a bụ onye ndu anyị, onye anyị na-akpọ Maazị Nnamdi Kalụ, ọhamadike ndị Igbo. Anyị na-akpọku mmọnwụ na-ejere ala Igbo ozi. Anyị ji ọjị bịa. Ihe a bụ ọjị Igbo. Anyị nọ na-akpọku mmọnwụ na-ejere ala Igbo ozi. Igbo nwere 5 states, mana Biafran land as it stands today nwere 13 states. Anyị nọ na-akpọku udo steeti, mmọnwụ na-ejere ha ozi. Anyị nọ na-asị ha bịakwute anyị, chọrọ ịgọrọ nwanne anyị nwoke ọfọ, maka onye ukwu na onye nta ebiligo, ndị iro ebiligo ka ha megide ya, mana anyị adịghị ike, mana anyị ma na mmọnwụ na-eche ala Igbo ka dị ike. Anyị nọ na-akpọku mmọnwụ na-agara Anambra steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Imo steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Enugu steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Abia steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Ebonyi steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Rivers steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Cross River steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Akwa Ibom steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Bayelsa steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Kogi steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Benue steeti ozi, ya bilie. Mmọnwụ na-agara Edo steeti ozi, ya bilie. Ebe a bụ ngalaba Biafra matụsịrị aka. Anyị nọ na-akpọ mmọnwụ na-agara ha ozi, the ancestors of Igbo land, the ancestors of Biafran land. Anyị sị ha bilie, maka ọ na-abụ gbaragbara fere oke, ọ ghọrọ ara. Ọ na-abụ onye bere egbe bere, ugo ebere, nke si ibe ya ebe nku kwee ya. Ọ maka nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kalụ, onye unu dịrị ozi. It takes a blind man not to know that it is the heavenly host that have sent Maazị Nnamdi Kalụ to come and be a redemption to us, the Igbos, and the Biafran land in general. O nweghịkwa ihe o mere karịa ọ nọ n'ozi ahụ unu dunyere ya ma n'ọnya. Mana Igbo na-asị na nwa ozi adịghị aba n'ozi. Ndị Nigerian gọọmenti tụọ ya nga mkpụrụ ọka. Ụmụ Igbo na-ebe, ụmụ Biafra na-ebe na akatụrụ ya nga mkpụrụ ọka ya. Eto nwere ụfọdụ anyị bụ ụmụazị Igbo na ọdịbe mma n'obi. Ka na-achọ ka ọ nwụọ anwụ a before obi adị ha mma. Ụbọchị taa nọ na-ekwupụ okwu with ọjị a, na-asị ka ha rabụ mmadụ niile a na-abụ izu ka a ga-eji wee wepụ Maazị Nnamdi Kanu n'ikike, ka a ga-eji wepụ ndụ ya n'ikike. Anyị na-asị ka ha were ala zee mmiri, maka ọ bịara egbu mgbu onwe ya, ọ bụrụ ọgwụ ọjọọ. Ọ bịara egbu mgbu onwe ya, ọ bụrụ ajọ ajọ ọfọ. Aka Maazị Nnamdi Kanu dị ọcha. Sọsọ ihe o mere bụ dịka onye amụma ịkpọrọ ya na ọ nọ na-agbara anya ama imirikiti imi ihe na-abịa dakwasị Naijiria, na-agbara anya ama imirikiti imi atụmatụ Nigerian gọọmenti na-atụ n'isi ụmụ ala Igbo, n'isi ụmụ Biafra. Ọ gbara anyị ya ama mgbe na obidobe emebe. Mgbe ọ bịara hụ na o mebego, and ndị mmadụ hụ na ihe niile onye a na-ekwu, Ọhamadike, na o mebego, oyibe ngalaba ụmụ ntorobịa ndị ga na-ahụ maka ya, na-ahụ na ndị a kwụsịrị ịdị na-erepụ nne anyị n'ike, ịdị na-egbu ụmụ okorobịa anyị n'obodo anyị n'ike, ịdị na-egbu nna anyị ma ndị gara ugbo n'ike, ka ọ bụrụ na ala Igbo nwere udo. Mmadụ dịka Hope Uzodimma na Asari Dokubo, ha ga-eme align with Nigerian government, with Soludo, wee mee Ọhamadike infiltrate with ndị ha kpọrọ known gunmen, ebido gbusibe ụmụazị Igbo anyị, ụmụ ntorobịa anyị. Egwu na ụjọ wee dị n'obodo. Ka ihe ha kwe wee mee ha, ka e nwee ihe ebe a ga-agbagide ụkwụ na-arụ Maazị Nnamdi Kanu aka, na-asị ya n'onye ma na IPOB ya na ndị ESN o yibere n'ọha ma na-akpa mkpamkpa a na-eme n'ala Igbo, n'ọnọdụ ịkapụ eziokwu tụgharịa ya ka ọ ghọọ okwu asị. Ụbọchị taa nọ na-ebili na-asị na gbaragbara efere ego oke nwa amadi ekpere ikpe arụrụ ala n'ihu ara mmadụ niile. Ọ nọrọ na court na-ebe akwa, na-eti eti mkpu, na-asị n'oke olu, "Omotosho, show me the law." But the law was not shown till now, but he have been sentenced to life imprisonment. Yet ụmụ Igbo nọrọ, onye dịka mmadụ a na-akpọ Ijele pụta na-asị na ọ bụrụ na Ọhamadike ndị Igbo na Nigerian gọọmenti emere ya sentence, ọ bụrụ na ha hapụrụ ya, na ya ka gara igbu ya. Ọ na-aba ya ka mba, na-ekwu ya n'ihu ọkụ, n'iru ọmara mmadụ niile. Eme ndị DOS, ex-DOS, eme ha retrench from office, si ha arụzila maka arụrụ ala ha niile dị iche iche n'ọnọdụ ime align with Nigerian government ka eme Nnamdi Kanu capture and extradition him, ọ bata n'ala Igbo n'ikike, ọ bata na Nigerian land n'ikike, ekpe ya ikpe arụrụ ala, sentence ya. O lechaa anya si mba, ọmụ anyị were IPOB ndị a nọ n'ụlọ mkpọrọ na-ahụ ihe metụtara IPOB and karịsịa ndị DOS na-achị kịta, unu wepụ aka unu, your office have expired. Ọ bụrụ ya bụ ihe o mere bụ ihe jọkarịrị njọ, sigbuo nkakpụ n'isi. They used propaganda, all manner of propaganda against him, werezie ya mere ihe akaja. Onye bịara maka ịzọpụta mụ na gị, maka ịzọpụta generation anyị dị unborn, maka ịzọpụta Afrịka, ka ọ dịrị anyị niile mma n'ime Afrịka. Ụmụ mmadụ bilie, ma otu nwaanyị a na-akpọ Lọlọ Nneka, bụ onye ya na ya na-abụ mbọchị ọbụla ome ikpe ahụ ya na court, nke pụtara na nwaanyị a nwere ntachi obi, nwere one or two things o filiri na o nwere with Ọhamadike, mana o kwupụtara ya ti ruo mgbe a tụrụ ya nga. O bilie n'iwe. A nọ na-asị, Chukwu Okike abịa ama, Chukwu ndị Igbo, bilie n'iwe, bilie n'iwe, bilie n'iwe, bịa gbara Ọhamadike ndị Igbo mkpu, bịa gbara ya mkpu. Mmadụ na-achọ iwepụ ndụ ya, ka onye ahụ wepụ ndụ ya. Mmadụ ọ na-abụ ọhụ Ọhamadike na ọka nọ ndụ, ọ na-enwe ntachi anya ka isi kpuo ya. Ọhamadike, ya dị ndụ, ihe apụta n'ime mkpọrọ ahụ. Mgbe ya pụta, ihe eji Biafra pụta. Ọhamadike, anyị ka nwere ọfọ ndị anyị ga-agọrọ gị, mana anyị nọ n'ime video na camera na-aga ọfọ a, so anyị nọ na-asị ka anyị jekwa, ka anyị bịa. Ọfọ ga-agọrọ gị ka buru ibu. Anyị adịrị gị mma n'ehihie, anyị adịrị gị mma n'abalị, anyị adịrị gị mma n'ụtụtụ, anyị adịrị gị mma n'Eke. Taa bụ ụbọchị Eke, 25th of July 2026. Anyị adịrị gị mma n'Eke, anyị adịrị gị mma n'Orie, anyị adịrị gị mma n'Afọ, anyị adịrị gị mma na Nkwọ. Ọhamadike, onye a gọziri agọzi ka ị bụ, maka mbọchị Chukwu kere nwata ka o kere ihe ọ ya bụ. It is God the Supreme, Chukwu Okike Abịama, who have given you the mantle to become a deliverance to the entire black race, and that mandate must be fulfilled. No man born of woman can take away that mantle from your hand. Otu a ka ọ ya adị n'aha Chukwu Okike Abịama.